Akwụkwọ onye amụma Izikiel isi nke 12. Okwu Jehova wee ru m ntị, sị, Nwa nke mmadụ, n'etiti ụlọ nnupụisi ahụ ka i bi, bụ ndị nwere anya ịhụ ụzọ ma ha ahụghị, ndị nwere ntị ịnụ ihe ma ha anụghị, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ma gị onwe gị, nwa nke mmadụ, meere onwe gị ihe dị iche iche nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. Jee biri n'ala ọzọ n'ehihie n'anya ha, ị ga-esikwa n'ọnọdụ gị jee biri n'ebe ọzọ n'anya ha, eleghị anya ha ga-ahụ, n'ihi na ụlọ nnupụisi ka ha bụ. Ị ga-ebupụtakwa ihe gị niile n'ehihie n'anya ha, dị ka ihe nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. Gị onwe gị ga-apụkwa n'anyasị n'anya ha, dị ka ọpụpụ nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. Gwupuoro onwe gị mgbidi n'anya ha, si n'ebe ahụ bupụ ihe. N'anya ha ka ị ga-ebupụ ya n'ubu gị, n'ọchịchịrị ka ị ga-ebupụ ya, ihu gị ka ị ga-ekpuchi, ka i wee ghara ịhụ ala, n'ihi na e werewo gị nye ụlọ Izrel ka ị bụrụ ihe ebube. M wee mee otu a, dị ka e nyere m iwu. Ihe m niile ka m bupụtara n'ehihie, dị ka ihe nke ndị a na-eme ka ha jee biri n'ala ọzọ. N'anyasị, m wee ji aka m gwupuoro onwe m mgbidi, n'ọchịchịrị ka m bupụrụ ya, n'ubu m ka m buru ya n'anya ha. Okwu Jehova wee ru m ntị n'ụtụtụ, sị, Nwa nke mmadụ, ha asịghị gị bụ ụlọ Izrel, ụlọ nnupụisi ahụ, Gịnị ka gị onwe gị na-eme? Sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Onye isi nke nọ na Jerusalem ka e boro ibu a, ya na ụlọ Izrel niile nke ndị ahụ nọ n'etiti ya, sị, Mụ onwe m bụ ihe ebube unu, dị ka m meworo, otu a ka a ga-eme ha. Ọ bụ n'ime ka ha jee biri n'ala ọzọ, n'ịdọta ha n'agha ka ha ga-ala. Onye isi ahụ kwa nke nọ n'etiti ha, n'ubu ya ka ọ ga-ebu ihe n'ọchịchịrị wee pụọ, mgbidi ka ha ga-egwupụ isi na ya bupụ ihe, ihu ha ka ọ ga-ekpuchi, n'ihi na ya onwe ya agaghị eji anya ya hụ ala ahụ. M ga-agbasakwa ụgbụ m n'ahụ ya, a ga-amakwa ya n'ọnya m, m ga-emekwa ka ọ bịaruo Babilọn, bụ ala nke ndị Kaldia, ma ala ahụ ka ọ na-agaghị ahụ, ma n'ebe ahụ ka ọ ga-anwụ. Ọ bụkwa ndị niile ndị dị ya gburugburu inyere ya aka na ụsụụ ndị agha ya niile ka m ga-efesara ifufe niile ọ bụla. Ọ bụkwa mma agha ka m ga-amịpụta n'azụ ha, ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m ga-achụsa ha n'etiti mba niile, fesakwa ha n'ala niile. Ma m ga-eme ka ndị ikom ole na ole n'ime ha fọdụ pụọ na mma agha na n'oke ụnwụ na n'ajọ ọrịa na-efe efe, ka ha wee kọọ akụkọ ihe arụ niile ha n'etiti mba niile ebe ha gabigaworo, ha ewee mara na mụ onwe m bụ Jehova. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, nri gị ka ị ga-ewere ime mkpọtụ rie, mmiri gị ka ị ga-ewerekwa ọma jijiji nchegbu ṅụọ. Ị ga-asịkwa ndị ala nke a, Okwu dị otu a ka Onyenwe anyị Jehova kwuru banyere ndị bi na Jerusalem, banyerekwara ala Izrel, sị, Nri ha ka ha ga-ewere nchegbu rie, mmiri ha ka ha ga-ewerekwa iju anya ṅụọ, ka ala ya wee tọgbọrọ n'efu, gharakwa inwe uju ya, site n'ihe ike nke ndị niile bi n'ime ya. A ga-emekwa ka obodo ya niile e bi ebi ghọọ mkpọmkpọ ebe, ala ga-abụkwa ebe tọgbọrọ n'efu. Unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, gịnị bụ ilu a unu nwere n'ala Izrel, sị, Ha dị anya bụ ụbọchị ahụ, ọhụ niile ọ bụla alawokwa n'iyi? N'ihi nke a, sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, M ga-eme ka ilu a kwụsị, ha agaghị atụkwa ya dị ka ilu n'Izrel ọzọ. Kama gwa ha okwu, sị, Ha dị nso, bụ ụbọchị ahụ, ha na okwu ọhụ ọ bụla, n'ihi na ọhụ efu ọ bụla ma ọ bụ ịjụ ase ire ụtọ agaghị adịkwa n'etiti ụlọ Izrel, n'ihi na mụ onwe m bụ Jehova ga-ekwu okwu, okwu nke m ga-ekwu, a ga-emekwa ya, a gaghị emekwa ka ọ dị anya ọzọ. N'ihi na ụbọchị unu ụlọ nnupụisi ka m ga-ekwu okwu mee ya. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Okwu Jehova wee ruo m ntị, sị, Nwa nke mmadụ, lee, ụlọ Izrel na-asị, Ọhụ ahụ nke ya onwe ya na-ahụ dịrị ọtụtụ ụbọchị dị n'ihu, ọ bụkwa mgbe dị anya ka ya onwe ya na-eburu amụma. N'ihi nke a, sị ha, Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Ọ dịghị okwu ọbụla n'okwu m niile a ga-emekwa ka ọ dị anya ọzọ, ma okwu nke m ga-ekwu, a ga-emekwa ya. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta.